From today, we are going to talk about some critical things happening in our society. Uplift to elephant umbrella. If I na-ekwu na mpụ na mmụ na mango na ya, gee ntị. Ị nọ Ọnịcha, ị na-Aba, ị nọ Lagos. Ọ bụrụ na ị na-azụ afịa ọgwụ. And afịa ọgwụ ị na-azụ bụ adịgboroja ka ị na-azụ. Ị na-azụ adịgboroja. Ndị ji chọọkụ anụ paracetamol. Gee ntị. Ọgịfụ this year. Ọrụ gị bụ ịrụ fake drug. Ọrụ gị bụ ịga were ife kwesịghị iwere na-arụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-arụ bam. Ma ndị nke sịrị na nwere nke na-akọ 200 disease. Ofu ọgwụ na-akọ 200 disease. More na uplift na elephant umbrella this 2024. Ewere receive our mothers na n'ime afịa. Ewere receive our mothers n'ime afịa. Ndị n'ime afịa azụ afịa. Ebutere gị ọgwụ 200 naira. Asị gị na ọ na-agwọ rheumatism. Ọ na-agwọ malaria. Ọ na-agwọ typhoid. Ofu ọgwụ. Ọ na gọọmenti ada arụ ọrụ. Ọ na Naịjirịa ada arụ ọrụ. Owepie. Ọ gịfụ na arụ ụmụ ọgwụ a. Egosi na hold ha accountable. Egosi na hold ndị ha accountable because na ha egbugo a lot of people. Ha adịmojigo a lot of souls. Ị nọ Ọnịcha. Ị nọ n'ime afịa. Ị nọ n'ọgbọ ọgwụ. Ife na-atụwa ọgwụ. And ma nke dị mma nke adịghị mma. Duto nke adịghị mma ka gị gain. Gị na-atụ ya. Na-distribute ya. Ndị mmadụ na-ego ya. Onye ṅụọ ya oru ochi. Ọ gaba ihe na-eme ya. Ịrịa nke a ga-ịrịa nke ọzọ. Oru ochi. Gị go foreigner. Go Lexus. Ọrụ fọdụ na wada. Ka ọzọ ị ga-eme. Gị na-ebu nwunye mmadụ. Uplift to elephant umbrella. O ji akwasa ahụ mmadụ onwe ya. Ị mara nke ọ bụla ị na-eme. Wepụ aka enwe n'ofe ka ọ bịa aka mmadụ. Ụlọ ndị na-ere ọgwụ adịgboroja nọ n'Ọnịcha, Head Bridge. Ndị ke nọ n'Aba, Lagos. If this year, ịdị involve na ya. Just ịma ya kara gị mma, gbara ọnwụ ọsọ. Because one way or other, ọ bụrụ na retire mega affect, o mee your family members affect. Maka na gị na-distribute ọgwụ aha, ka ọ dara besi na-distribute kwa nke to you. Ịghọtago? So, ịgụmara ife akara gị mma this year, wepụ aka enwe n'ofe ka ọ bịa aka mmadụ. Maka na aka gbara gị ibe anya moo. Ife na-ekwu na mpụ na mmụ na amango na ya. Achọrọ m etere gị asụ na ebe ọbụla na-ere ọgwụ. Ị na-arụ arụ ndị ka hapụta eweta ofu mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ha gwụkọ ya ọnụ. Sị gị na ọ na-arụ nke a na-arụ nke ọzọ. Agaghị enwe ndị standard approval. Agaghị enwe ndị NAFDAC approval. Abịa na-akpagharị na-deceive our mothers nọ n'ime afịa na-enweghị ama. Na-deceive ha. Na-akọrọ ha one story and other. Onye a bịara. O weta ka ndị ọcha ji build their own system. Ha wee live long. Ị gaa na hospital. Most of our iru 40, 50. Ị na ofu, gị rie ofu. Ọ bụrụ ife society nyere. Obodo nyere. Share this video ka o ruo ọbụla aka. Share this video ka o ruo ebe bọrọ na-ere ọkụ n'ime afọ.